Igbo mụọnụ, Igbo zụọnụ, kumunu zụọnụ ndị Igbo. Ekene m gị onye Igbo na-asụ Igbo, na-ekenekwa gị onye hụrụ Igbo n'anya, ihe Igbo na-amasị, na-asị ka ọ gazie elu gị na Eke, gazie elu gị n'Orie, gazie elu gị n'Afọ, gazie elu gị na Nkwọ. Taa ihe m ji bịa bụ aha name. Afa ndị Igbo na-abụ nwa nwaanyị nke na-egosi ihe dị na gburugburu. Names, Igbo female names that depict nature. That is what I'm going to tell you today. I'm going to tell you some names of Igbo baby girls, some Igbo baby girl names that depict nature. I will say the name and say what it means in English. Onara ademma emucha omolicha nwa ije wele akpa aji kwale akwa in the name of na ebole afa. Ịmụta nwa nwaanyị onwere afọ ị ga-abịa ebusi anya, ọ na-eme ngala, ọ na-egoli, ọ bụrụ ngala akwesịrị. Ịghọtago? Ọ dị mma. Number 1, Adamma. Ọkwa ị na-afụ ka Flavor na-aga Adamma ngwa sekem ya ada. Adamma, it means beautiful daughter. Beautiful daughter. That is what it means. The second one, Ugomma, beautiful eagle. Can you imagine that? The third one, Olamma, beautiful gold. Beautiful gold. The fourth one, Oloma, beautiful house. Have you ever imagined the beautiful house? Beautiful house, Olamma. The fifth one, Olako. That is a house of wealth. A house of wealth. Olako. The seventh one, Ugo. That is eagle. It could also mean honor or glory. Anyone you choose, you associate it with that. Another one is Ugeze. The king's glory. The king's honor. Another one, Akwa Ugo. Akwa Ugo. The eagle's egg. Eagle's egg. That's the meaning. Adugo. Eagle's daughter. It means you are an eagle and your daughter is the daughter of an eagle.